Ndewo na ụmụ Igbo, ndewo na ndị ọma. Afọ m bụ Amaka Ekpo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo. Taa bụ 23rd April 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị ka nọ n'ọnwa nke abụọ. Anyị ga-atụba anya ọnwa ọfụ ebe April 27. Ọ mgbe anwa ka anyị ga-abanye n'ọnwa Ifeke. Ya dịka ọrụ eze nri si wee na-agụ. Ndewonu. Taa bụ Eke n'izu Igbo. Asị m ọkụ Eke taa ya chado na ndụ anyị, ya chake ndụ anyị ka ọ na-egbuke karịa ka o si wee gbuke. Ndewonu. Anyị ekene Chukwu okike na mmụọ niile ya na okike na-alụ ọrụ, na mmụọ niile na-eche ana Igbo, na-echekwazị anyị ebe anyị bigasị, ụmụ Igbo bigasị na mba niile dị iche iche. Anyị ekene mmụọ niile na-eche anyị be nna anyị, na-eche anyị Igbo niile, mmụọ niile anyị na-abaghị wee bịa ụwa, na-eche na-edu anyị. Anyị ekene eva nche niile, kene eva n'ọlụ niile eva na-alụ na ndụ anyị, wee na-ayọva babiko fakwudosikwela anyị ike n'iji ụwa anyị bịalụ. Fanyela anyị aka ka anyị wee lụọ ọrụ anyị bịalụ wee lụọ ezigbo ọrụ. Ndewonu. Nkụzi nke taa bụ usoro ọkwa dị na ịsọpụrụ mmụọ. Ife njesi na ọ dị mkpa na nkụzi ya bụ anyị ma mgbe ọbụla anyị na-aga ọfọ, anyị bụ ndị Igbo, anyị na-akpọ mmụọ dịgasị iche iche. Sị na ọ dịkwa mkpa na anyị wee jụọ, enwere ajụjụ m jụrụ na peji m, wee nwere ụfọdụ ndị mmụọ edelụ m dịka ndị ichie, dee onye ụwa, dee agwụ, dee ndị mmiri, dee ndị otu, ụta ka m si dedebia wee sisi gbakene m ka ọkwa vasi wee dị. Ụfọdụ ndị mmadụ wee zaa anya ka vasi wee zaa anya. Anyị ma na mmụọ na-ekwo ekworo rinne. Anyị ma polo na anyị na-asọpụrụ mmụọ, na ọ dị mkpa na anyị bụkwa n'obi mmalụ na va nwere akwa na mmụọ, maka na mmụọ na-ekwo ekwo rinne. Ndewonu. Onye ka anyị sị na ọ dị mkpa na nkụzi maka ya ka m si welu ghọta, ka m si welu fụ, nwerekwenye mmazụ si ife niile, mana ka m si wee na-afụ, maka esi ekpughalụ m ife a na-ekpughalụ m ka m si apịka ya. Ndewonu ụmụnne m. Ọ na-adị bụ nwa ọbụla bịala ụwa, amụọ nwa wee na-eto, enwelu ndị bekee melụ ka anyị ghọta na enwelu stages of development. Ọbụ nwa lue na nwa dị amụrụ na nwa lue n'ọnwa atọ, ife a na-akpọ nwa anwa bụ newborn, 0 to 3 months. Newborn, ọnwa atọ, ọ ka bụ newborn. Ịmụrụ anị ya ozugbo obido mibala. Ife ọ na-achọ mgbe anwa ịmụrụ ya ọka survivor ka ọ chọrọ, itinyere anị ala na ọmibala libe nni ka o wee dị ndụ. So survivor stage ka ọ nọ mgbe ahụ. Nwa lụrụ ya n'ọnwa atọ na ọnwa 12, that's 3 to 12. Ife a na-akpọ stage ahụ bụ infant. Nwa nọdụ na infant, ọ mgbe a ka ọ ga-ebido
nwebe dịka nwatakịrị anọdị anyị idonabia anyị isi ya ọ na-ewe n'isi ka o wee nọrọ anyị balansị ya ma ọ gbebe igbe kwụba ọtọ jebe ije ebe 3 to 12 months. So ife a na-akpọ mgbe anwa bụ na infant ọ bara ana na ofu arọ na arọ atọ ife a na-akpọ toddlers. Mgbe anwa ọ gbabago ọsọ o jebego ije ọfụma o kwubego okwu okwubego ife a na-amụ ọ gafesie na onwe olue na arọ atọ n'arọ ise ife a na-akpọ ya bụ preschool age. Preschool o kwubego okwu ọfụma ọ mabago ife mmụọ ya apụtabago ife mmụọ nwa nwa nwatakịrị lue arọ isii na arọ 12 ọmụ school age ọ bịa ya nwe stages ife na-emegasị mgbe ọ na-adịbụ nwaanyị dị ime nwa ọ ga-amụ ọ na-alụ nlọ ma nne ya di ya na-alụ nlọ ọ na-alụ nlọ onye na-achọ ibi ụwa onye na-anụ ụwa ọ na-alụ nlọ a na-agụsị ya jụọ nna ike ụdị nlọ ụlọ gasị mgbe a dị ime adamaka aka maka mụ nwa nwere the experience ịdị ime onye na-abịa ụwa ị ga-afụ ya na nlọ ọ mụọ na ịda alụ nlọ ma ọ na-adịkpọ ọ na-abụ adịbụ ekpughela ya ịda ama ọ mgbe alụlụ nlọ na mmadụ na-abịa ụwa o nwere ka a ga-esi ọ bụrụ na ọ pụtasịrị ife ma aghọtasịrị mgbe ka ekwesịrị ije n'afa ndị gboo fa na-eme ya maka ndị gboo bụ fafụrụ agụsịrị anaghị ife na nlọ fa na adịje jụọ asị mgbe a nwee eje n'afa ịjụta ife ana nlọ na-ekwu na ọ bụ na aghọtasịrị nlọ ọfụma ka afa ga-ekwu na ife na onye na-abịa ụwa mgbe anwa ezinụlọ anwa kwesịrị ije na agwụ dị n'ezinụlọ ma agwụ dị na ụmụnna ọbụla nwere agwụ n'ala Igbo ụfọdụ ndị ezinụlọ nwekwara agwụ na be nna m ndị ụmụnna m nwere agwụ ezinụlọ m be nna m nwekwara agwụ mgbe kwesị ka esiziri ije na agwụ welu jee wụọ ọjị tụọ mmanya wee kene ndị ichie na o nwere onye na-abịa ụwa na ama na ọ na-abịa na a na-akwadobe na ọ na-abịa echebe nwaanyị dị ime ọmụọ nwa ya onye ụwa bụ ụzọ amụọ nwa amụrụ m n'obodo unu kwụ na na-eme ya mana ụmụ ife a na-eme ma nwa ife na-afụgasị kịta a na-emezi dịka na soshal midia ndị mmadụ na-ete pawuda ọ bụrụ na be nna m amụọ nwa enwe ife na-akpọ ịgba ọgbụgba ndị ụmụ nwaanyị abịa ndị ụmụnna abịa ebuta mmanya adị anakọta ebuta mmanya aṅụba a na-adịjego ọfọ echekwa na agwụgwọ ọfọ na-amụgokwa nwa na kwe ejekwakwa ndị ichie agbaba ọgbụgba eji ịba nwa afa a na-agbakwa ndị ichie ya ọ bụrụ na ị na-ene ife na-eme na onye ụwa bụ ụzọ ya na-ekwu na ọkwa ka esi asọpụrụ ọfa onye ụwa ọ ndị ichie nwee tobe mgbe a na-eme ugwu ife a niile nwa nwee ike ịnọ ebe ọka emere ofe afọ kemgbe ejikwa na-agụ nwa afọ kemgbe eji agba ọgbụgba ebe 0 to 3 months ka ụmụ ife a na-emegasị ọka o nwezikwa ike ịgụ afọ ụfọdụ a na-elu 3 months to 6 months 12 months tupu ọgba arọ emego ụmụ ife a niile achọpụtago onye ụwa onye na-anọgharịrị ụwa ndị ichie enye agwagwokwe ndị ichie anabatago nwa agọgọli ya ọfọ ndụ emego ụmụ ụfọdụ ọdịnala ọdịbendị na-emesikwa ife ịdọtụchi mgbe anwa ụfọdụ na-emekwa ya o sikwa ka ndị be unu si eme nke anwa gazie alụ
ọ na-adịbụ nwatakịrị nọdụ ebe ofu arọ na arọ atọ, ife a na-akpọ ya toddler stage. Mgbe anwa ife ị ga-afụ bụ fa na-egwuzi egwu dị ama, efu ka nwa si egwu egwu. Ọ bụrụ na obodo a na be ndị ọcha fa nọ na nursery school, ha pụta na nursery school, a na-enyefa activities dị iche. Ọ na-adịbụ fa na-egwu egwu, ndị na-enedebe anya a na-edezi report ka fa si egwu egwu, ụdị ife fa na-emekarị. Ọ na-adịbụ iji ikulu nwa ya ịgụba report nwa gị ife o mere mbọsị anwa, ị ga-afụ ka esi ede, ị ga-afụ ife niile a na-ede, ị ga-afụ ụdịle egwu ọ na-egwu. Ọ ga-emegide ya nwa anwa banyekwue na preschool ebe 3 to 5, ị ga-afụkwa ya. Ijekwe ndị na-enedi anya na-agụ report ụmụaka, ị na-agụ report ị ga na-afụ ya, ị ga na-afụ ụdịle ife ụfọdụ ọ bụ dị ka na be anyị. Ama m ife na-eme mgbe nke ụmụaka ji egwukele egwu, nke asị na ya ga-abụ mama, nke asị na ya ga-abụ papa, nke asị na ya ga-abụ nurse, nke asị ife na-akpọ nka role play. O nwere ama na-agba mgbe anwa agwụ ebidokwa gbaba ama. Ụfụ nwa sị na ya ga-abụ dọkịta, na ọnya ga-ele hotel, na ya ga-eje kọọ ugbo, na ya ga mgbe anwa ka eji afụkarị natural ability. Ebe na-ekwu okwu ebe nchelu aka bụ agwụ. Mgbe agwụ na-adịbido gbaba ama, mana ife mebụ na anyị ada afụkarị ya. Gị na nwatakịrị ịmụrụ ọnọdụ gụọ report, agbara m ka a na-eme ya na be anyị, mana gụọ report preschool ka ife ndị nkụzi na-ede, maka ofu report a ka va ga-ebunyekwe na ọ banyezie na school age, afụ ife o megasịrị. Mgbe ahụ emebigo afụbago agwụ ya bụ ability ife o ji bi ụwa, natural ability o ji bi ụwa, o bidogo manifest be. Ọ mgbe anwa ka ekwesị ikwubo okwu agwụ. Ọ mgbe anwa nwatakịrị nwere ike na-agwa gị ụmụ ife na ọ bụ na uche anyị na-adị ya. Ị ga-afụ natural ability ya. O nwere nwa m agwala m ngọ na report ndị nkụzi ya gwa mgbe ọ dị ebe 4 years na ọ dị gifted with mkpụrụ aka ya. O tegefula ya lukwa ya tata. O nwere ife ọ na-emekwa ife ndị ọzọ, mana o nwere ife o ji mkpụrụ aka ya na-emepụta. Ọ mgbe anwa ka agwụ pụtara ife. Ọ mgbe a ka ekwesịrị ije, ọ bụrụ dị ka ịlụ agwụ, mana ịrecognize agwụ, maka agwụ a onyinye anwa nwe ebe o si. Ọ nwee ikosi be nne ya ma be ukwu nne ya, ukwu nne nne, ukwu nne nne ya. Mgbe ka ekwesịrị ịrecognize agwụ, maka ọ recognize ya mmụọ sifa na ịmakwa na fa nọziala ọfụma, fa enyebezila aka gbazibe nwatakịrị. Nsogbu anyị nwe kịta bụ na ya adịghị enebesi anya n'ụmụ ife, mana ndị gboo na-eme ya ọfụma. Ndị gboo mgbe niile fa na-eji ajụ ase ya. Ndị gboo dị proactive to ọdịnala, mana anyị adịrọ proactive, anyị dị reactive to ọdịnala. Maka ife anyị na-eme bụ enwere ike ịfụ nwaanyị dị 30, 40, 50, nwoke dị 30, ọ marọdo onye ụwa, o jebe ife n'ebezie nsogbu, o jebe jụbazi onye bụ onye ụwa. Ka anyị dị reactive. Mgbe anyị ga-edezi ife emebisigo, anyị na ọkụ enwube ka anyị na-achọzi ka anyị gbanyụ ọkụ. Mgbe anyị ga-agbanyụzi ọkụ, ife elelisigo ife niile. Nya onye ụwa, ọ ndị ichie, ọ agwụ. Ọ bụrụ na school age agwụ apụtabagokwa ọfụma. Mụ na onwe m ji onwe m malụ ife m megasị na ife m na-eme kịta. Mgbe na-apụta mkpọkọ ndị mmadụ na-akụzi ife nkụzi mgbe m pere mpe,
ma ife dị n'egwu mgbe m pempe mesi ụmụ ife anyị mana agwụ bụ ife anwa anwe nwa m sị m ọ ga-adị ebe arụ asaa ọ nọ na bed mgbe na-ede ife mpụtasị nke na-ede ọ na m sị m ya lọvụ maths na ya arụ asaa mgbe ọ badizi secondary school emeli identify na ọ dị gifted in maths o mezi ide maths A level ife ọ na-agụ kịta maths dịkwana ya ịfụrụ mgbe ọ gbalama mana ife ọbụla uche anyị adị ya ọ mgbe a ka ekwesịrị ibido recognize ebe nwa ahụ sọpụrụ nwa ahụ nyefe ọnọdụ dị alụva na ndụ mmadụ na ndụ onye bịara ụwa ọ bụrụ ife lijuru afọ ụfọdụ ụbọchị ije kpọọ afafa sịfa keneva nafa mafa nafa sokwa nwa a n'ọfa abịalụ na abụ dị otu asọ nwa a keneva okena agwụ ọ bụrụ oge nche ka a na-alụ agwụ ya ife ndị Igbo na-emegasị nye afa na-adị proactive to ọdịnala mana anyị mma anyị nwere ike anyị ada achọpụta ụmụ ife niile so ife na-emezi bụ anyị arapụ nwatakịrị nwere ike ọgụsịa primary school secondary school ọma mmadụ onye owe ya ọma mmadụ ife ọ bịara owe ime enwezi ike ọgụsịa secondary school nwe ife ọ ya agụta ọ bụla obodo a fa ga-recognize ịmakwa na ọ ya bụ ọ nwelụ ka fa si chanel agwụ ndị be anyị na isi ịlụ akụ mana ka fa si chanel agwụ na education system verbal ọ bụrụ dịka na ị nwere maths na secondary school na ịgụta nwere chemistry famakwa ka ime ya na A levels fa kwụsị gị ebe ahụ sị gị chọọ ife ọzọ ị ga-eme na-ene ife ka mmalụ eme ebe anwa ka fa ga chanel gị mana nke be anyị ọ dịrị ụtọ nke be anyị bụ ọ bụ na ederela gị dị exam ọ bụrụ na onye kata isi na ma arapụ gị inwe ike inwe maths inwe ike inwe biology inwe ya dịka 5 inwe ya 4 isi na ị na-eji ego nursing ifuru na dabasịrị ọ bụrụ n'obodo ndị ọcha fama nkwe gị ka ị mee ya fọdụ anya maka ama na ọ bụrụ ebe ability gị dị fancha bụ ka esi ahazi agwụ subject ọbụla nwatakịrị na-agụ na secondary school primary secondary school ada ekwe dị ka o mee ya na GCSE ada ekwe ọ ga-choose ebe ike dị na A levels ọ bụ na subject anwa na o nwere ya dịka ife dịka B na A na secondary school GCSE amankwe ya mee ya na fọda subject ya nwa onye ka esi arazi agwụ mana nke be anyị ọ dịrị etu a nke be anyị nwatakịrị ya agụsị secondary school pụta ọnwa ife ọ na-eme asị ka ya jegoro mee nke a nanya ke nke na-ewu kịta ka ya mee nke a ka ya mee nke a ọ marazi ife ọ na-eme odo tinye aka na nke tinye aka mebe nke mebe nke ọ bụrụ mmadụ nche adị academic na ebe mana primary school secondary ka a na-afụ nwa nwelu ability na ọlụ aka ọ na-apụtasị mgbe ahụ onye ọgbazi dịka kọleji oje kọleji ebe dịka ọlụ aka ọ bụrụ mmadụ nche ya eje yunivesiti ọgwa nke a na-adịjesi nwere ọrụ adadị apụtazie nwere ife onye nwe ya agụta ọ na-akwụgharịzi n'ụzọ na-eme ụmụ ibe a na-emegasị kịta na-esoro na list ndị otu dị ya ndị mmiri dị ya ndị otu kemgbe ndị otu na-ebido apụta ife ndị otu na-ebido kwali ụfọdụ ha na-ebidokwa na secondary school maka na adịbụ mgbe maka nwatakịrị na-adị mebe oyi onwebe friends associate ebe mgbe ị ga-enwe nweke ndị otu emebe nsogbu ọkasị ọ bụrụ na dị ka nwa nwabanye na baba aja otu ndị otu maka mmadụ na-abịa ụwa o nwere ndị otu na mmụọ fazi ebi ụwa na ọ bụ na mmadụ bịazi ụwa na-abanye otu dị na-akpa agwa dị iche iche na-eso ndị oyi dị iche ndị otu nwere ebe nsogbu ka ebe jenye nsogbu fa na-enye ọ bụrụ ọka fa protect onye bịala ụwa onye fasa obi ụwa na ọ bụ na ọ bịaba aja otu n'ụwa ndị otu nwekwa ike ọ bụrụ ndị otu n'enu anyị ọ bụrụ ndị otu na mmiri ọ bụrụ ndị otu ebe ọbụla nwee ike
ọ sị ka onye bịala ụwa ka mmụọ onye na ya yi ka mmụọ anwara ndị mmiri nwezi ike kpela azụ ma ọfa nọkwa na level ndị otu n'ọkwa maka gịnị mmadụ nwere ike inwe ndị otu na mmiri mana mmadụ lụrụ n'oge dị ka ije di ma ịnụ nwaanyị ndị otu ndị mmiri maka mgbe anwa ọ bụrụ nwaanyị o nwere dị mmiri ọ ga-apụtakwa manifest ebe mainly i protect nwunye ya ma nwunye mmiri ya i protect di ya ọ babara na stage mmadụ si enwe relationship nya list nyelo ndị ichi onye ụwa ndị ichi agwụ ndị otu ndị mmiri onye si na inwekwa ike nalụ permission na inwere ike nalụ ikike bụrụ ụzọ mee ife dị na ndị mmiri tupu ndị otu ma ọ bụrụ ụzọ mee ife adịbụ ye ọ dị right ihe onye a kwuru dị right maka na gịnị maka na anyị dị reactive maka anyị na-adị chielu ife mebie anyị wee gbaghalịbazi ya chọọ ka anyị ga-esi welu mezie ife mebisigo ọdịnala anyị na-eme anyị na-react to nsogbu anyị na-adịche nsogbu apụta kemgbe mmadụ ji eje ife enye bịa nsogbu jebe dibịa ife enye bịa oje gbaba afa ife enye bịa nsogbu ọ mgbe a ji eje ajụ asọ gịnị na-eme mana ọ bụrụ ife anyị kwesịrị ịdị na-eme anyị kwesịrị ịdị proactive anyị ga na-ajụ asị ka ife bụ ọnya ọ gịnị na-eme nka kedu ife bụ nka a na-ekpu esikwe naanị ụmụ ife niile na nlụ mana uche anyị adarị ya ụmụ ife aka anyị kwesịrị inebela anya ọkacha na from nursery, primary, secondary school identify ya bụ ife dị na-abụrụ ife anyị ga-eje na be dibịa mee anyị nwere ike ịfagbunye ya na curriculum be anyị dịka na primary, nursery, primary, secondary education ụmụ ife anyị kwesịrị itinye na curriculum anyị ka ọ ga-abụ tupu mmadụ a na-apụta agụsị akwụkwọ amagola agwụ ya amagola ife ọ bịala wee mee natural ability ya ọ ka ndị ochie azụ eme ana m aka ife m na-akọli unu maka abụ m onye nkụzi n'obodo akụzigo m karịa 20 years n'obodo akụzigokwa m na secondary na further na higher education emekpụkwugo m ụmụ ife na curriculum n'obodo ahụ alụgasịgo m ọlụ dị iche iche ya ma m ife ọmụ ife agaghị kwesịrị ịdị na-eme na be anyị inyela aka maka mkpụghalị a na-akwụghalị n'ụzọ akarịa ụfọdụ ụmụaka na-amara ife na-eme na-amara ife kwesịrị ime a na-adị agbazi anyị kwesịrị ibido n'oge ọ bụrụ ọsọ nne na nna anyị ndị nọ na edukeshọn kwesịrị ibido n'oge nyela aka na ka anyị welụ ụfọdụ na DJS University ọ bụrụ mmadụ nche adị academic university gụọ dị ka 5 years ezi nwere ife ọgụta ọ bụrụ jos na o ji ekwụghalịa westi oge westi ego n'obodo oyibo nwatakịrị enwe ike nọ college from 16 years ọlụbago ọlụ ọ na-agụ akwụkwọ na-alụ ọlụ ụmụ ife a niile ka anyị kwesịrị inebela anya na be anyị malụ ka anyị ga-esi wee mezibia ndị ewo na ume Igbo Adama like ife enyonyo m ịgafere 15 minutes mana nke taata nwee ka ọ dị ndị ewo nụ ọ ga-adịla anyị mma ga-adịla nwoke mma ọ ga-adịla nwaanyị mma ka anyị rabụ so na-akwado ntọnaanị ọdịnala Igbo omenala Igbo ọ ga-adịla anyị mma ọ ga-adịla anyị mma na Eke n'Orie na Afọ na Nkwọ ndị ewo nụ ọ ga-adịnụ mgbe ọzọ mgbakọ mesịa